if akwa o je itan azo o je itan alapụta ọnwụ na ọmụ nwere ụmụ ịsaa wee nwụọ ihe ọnwụ onye ime ụmụ ịsaa ahụ ndị adị ndụ anyị eluzi ebụkwa ọnwụ ya egbuchacha ndị ọzọ nke ọnya na-enye ha nri nke n'ime ụmụ ịsaa ha ncha o nwere ndị ọya amụcha ọfụ wee nwụọ ụdị ọnwụ ike anụnwa ụmụ ya ha akpa ka ji nwugide nwụ kpọọ kpamkpam oke na-azụ nwa adịghị eri azụ eji wee sie ọnya ọgụ ụfọdụ ife onye ma na ya ji nwaanyị jide ụmụaka a na-ekwesị bụ ime iyi ka ṅụọ bụ di iyi otu na bute m iyi ọbụla ingodi ike kwụrụ n'eziokwu kwụrụ na-eme ihe ị na-ekwu kwụrụ n'ọmụ nwe ihe a mana oke na-azụ nwa adịghị eri ihe eji isi ọnya mmadụ na ndị mmụọ adịghị erikọ ihe iti nwego nwaanyị nwe ụmụaka ịmaghị oyi ya na-ebute ịmaghị ihe ekwu wee wuru nya bụ iyi onwere oyi ya bụ ịṅụcha onye egbu ngụ nweje gbuo nwa gị iyi egbu ogoro ọ narị nwa onye mere onye ọbụla na nwere ngalaba mgbe ihe ekwu nwere ahụ mgbe nọ na nwaanyị ọgọ nwere ihe iji ndụ kpọrọ ọgọ na mana onwe mgbe mmadụ ya wee luo ndụ atọbi ụtọ werezie nwayọọ ihe ejezi ije nde eri ọnwụ gburu ọkwa egbugo onye bie iwu ife ahụ isi ọrụ nwụọ nke aga n'onwe mgbe ahụ olu ifu na ihe nwụọ nke aga ha aga na ọnwụ gbuo gị egbugo nwunye gị gbuo ụmụ gị gbuo nne gị ị na-enye nri ọnwụ onye ahụ ọnwụọ kịta nne ya na-achazi ahụ na bụ nwụọ nke ị gaghị asị ọhụ nwụọ nke aga ugwu ụfọdụ efe ihe dị anya ihe ekwezi n'ihe ihe ekwezi na-anụ ọgụ ihe ekwezi na-agwọ ọgwụ dị anya ihe ekwezi na-agwọ nke a na-agwọ eni ihe ekwezi ṅụ iyi ihe ebuzi ụzọ ọgụ ndị Igbo sịrị na mmadụ onye ma ife adịghị ebu ụzọ ọgụ n'ikwu nne ya ikwu nne gị ebe ahụ ta nne gị iburu ụzọ ọgụ ya ya ka ije ka anyị ewu gidigidi ha ndị nne gị ochefu ha ike ọmadị ya anyị bụ ụzọ ọgụ na wee dị ibu agha na be anyị kedu bịa ọkwọmadị anaghị ihe ni bụ ụzọ ọgụ eburu okpiri wee na-abịa agha na bịa ndị Igbo si na nwadị ya na-ada ebu ụzọ ọgụ n'ikwu nne ya iburu ụzọ ọgụ n'ikwu nne gị ọ isi ifele ka ọ bụ bụrụ ihe nzuzu na-eji izu ori bụ unu iburu ụzọ iburu ụzọ na dịkpa ha jide oji ezigbo ego ka iji napụta ya ego ịkọta ndị ọzọ bụ na ndị isi wee bịa izu ori zuo ori na be nna gị mmadụ ya na-ada ebu ụzọ ọgụ n'ikwu nne ihe eji isi ọnya oke mara ife adasị ya a na-eze elu nsogbu eze elu ịnụ na mmụọ a na ọ na-akọ ọgwụ yakọtagodo m ya na mbara aga ebe m na-aga ezi m ya ụgwọ yakọtagodo m ya ebe nwere ihe ichekwube ọ bụrụ ekpere ka ị na-ekpegbu ọ bụrụ aka kwụ ọtọ ọ bụrụ okwu njide ka ị na-ịma nke bụ nye akụkọdụ m nchara mfe ya otu ịma na nwere ihe ichekwa enweghị ihe echekwaba gị ihe emebeghị chara ahụ ka nsogbu gaala ọnwụ ya onwe nwoke be anyị mmalụ onye ogbe nke ọzọ a na-akpọ okwu n'ọlụ onwe ya ọnwụgo kịta okwu n'ọlụ onwe ya afịa aha amaka ọ ka nka wee nwa mam ya okwu n'ọlụ onwe ya okwu ahụ ife ọpụta ụzọ ihe na-abụ okwu n'ọlụ onwe nke bụ na okwu ya n'ọlụ onwe anyị na-achụ okwu mfu nsogbu okwu n'ọlụ onwe na-ezu ike ije na-alụ ya aka nke bụ ahụ okwu n'ọlụ onwe ya na m na okwu ahụ ọgbọ okwutọ m nnọọ nwe mụ na ya okwu na-ekwu ewu okwu n'ụka okwu n'ọlụ onwe anyị na-achụ okwu nke bụ ahụ okwu n'ọlụ onwe na mụ na ahụ ọgbọ ya gaba nnọọ n'ike adịghọ m ihe eji si ọnya oke mara ife adata na bazụ